ọba amakwara ọba egwu ọdịnala dịzi n'ike.
ọba amakwara ọba egwu ọdịnala dịzi n'ike. Ọwagodi aha m bụ nwa Maazị Jude Nwankwọ nke a na-akpọ Nwankwọ Emmanuel na Saga Arochukwu Abia Steeti nke nọ na Nigeria. Ahụkwanụ m onye gachara mahadum gbasara ihe ewu ejije nke a na-akpọ theater art na mahadum nke dị na Nsụka nọkwa na Enugu Steeti. Ihe mere wụ ejije a wụ ejije dịka isi hụ ya ọwụ egwuregwu dị ụzọ abụọ. Nke mbụ bụ ihe ọhụrụ, nke abụọ ya wụ ejirimara ndị n'obodo nke ha si. Egwuregwu egwuregwu a na-agba nkwụ, a na-eme ihe omenala dịka ili mmadụ, a na-eme ọfala, a na-agụ nwa aha. Ihe ọwụla wụ egwuregwu enwere ike ịkpọ anyị sai bịa metụrụ ha ọkpa n'ala ma egwuregwu dị iche iche. Ọ nwekwara n'ihe ejije nke a na-eme, a na-egosikwa na dịka TV a na-adịkwa afụ anyị. N'ike Chineke na-awụ n'ike nke m, ihe awụ ndị mụ na ha ji biri ma ọwụ gị ndị anyị na-ahụ n'azụ m enwe ihe na-adị ka Emmanuel Theatre Academy ya nwanwụkwanụ aha eji mara anyị na Arochukwu Abia Steeti. N'ike Chineke na Ikeji aka mepụrụ na Abia Steeti na Arochukwu ebe a ọkwanụ anyị nwawu ndị buru ya bụ iko nke asọrọmpi ya na 2019 ya ka ọwụ ya 2018. So biko Chineke biko dịka isi na-ahụ anyị ndị a niile nọ m n'azị ma ọwụ ha nwa ị ga-afụ onye ọwụla ga dịka mụnwa. So ha nwa ka anyị ji buru iko asọmpi ya mere na 2018. So biko ya ka ọ bụ ya biko biko ka anyị kwukwa ka anyị si ekwu you don show you never show roar biko 3 gbosa for Ugwumba TV gbosa 3 gbosa for Genesis Praise, Genesis without nemesis gbosa. And ladies and gentlemen, if you're not aware, ọrụ na-ema gị onwe ọsụsọmpi nke ga-adị na Arochukwu gbasara 79 step I think it's a treasure hunt inversion for this year 2019. It's a treasure hunt. It's worth doing. Thank you very much. Mwah. You don't show. You never show. You don't show. You never show. Hey! Mano. Hey! Ugwumba TV. Ugwumba TV.